Iyeji na eze nwoke nchagbu ekele aha inugo maka eze nwanyi Iyeji na nchagbu arusi eze nwanyi Iyeji na nchagbu inugo maka eze nwanyi Iyeji na nchagbu arusi eze nwanyi Iyeji na nchagbu mmụọ nwere ngabasị arusi dị nnekwu eze nwanyi Iyeji na nchagbu nwa karaka mmụọ nwere ngabasị arusi dị nnekwu eze nwanyi Iyeji na nchagbu eze nwanyi Iyeji eze nwoke nchagbu arusi dị nnekwu arusi nwere nsọ arusi na-achụ ndị amoosu arusi na-eje ọrụ na-ejekwa igbo arusi na-ebuli elu arusi na-agba ọgụ ara na-azụ nwa oke mmụọ ọkwa gị bụ mmụọ ugochi tubelu oji eje ọkwa gị bụ mmụọ ugochi tubelu oji ala ugochi tubelu nọrọ ifite ugochi tubelu inugo maka eze nwanyi Iyeji. Good day, viewers all over the world, lovers of Eze-Oku TV. I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an evangelist, sir. You're highly welcome. Well done. Please introduce yourself. My name's Eze-Ana, Ugochi Tubenorifte, or you call me Akajuko. Abumoni Sinchuan and Ugochi Tubonra Temple. And in our family, Pazolo Modi teacher. Abukas Modi Sinchuan and Restoration Evangelical Mission. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome once again. Before we proceed with today's questions, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you are joining us on our live program today, keep sharing our messages, keep telling people about our administrations. Kachukwu kepụrụ ime ihe na-egosi gị ma gosipụta nwoke ọnwa ajụjụ inwelu na nkụzi a anyị ji bịa taa n'anya na screen gị ga-afụ my phone numbers 08057837672 or 08138243871. n'anya na screen gị ga-afụ those numbers ọrụ mbụ ị ga-eji wee jụ m ajụjụ ọbụla ma ọ bụ na ị chọrọ ka agbalị gị afa biri ma ọ bụ na ị chọrọ isonye na monthly rituals anyị daalụnụ. Alright, sir. The first question is, Anamu Igba farm Kobonatarachi? Thank you for that wonderful question. Yes, Kembugoro na iye bidogoro gene ebe Igba afa and the methods of afa. Then I will wiki mazi and ki will wiki gotapu. Nuzuzoke, what afa is all about. Afa bo ihe eyeball spiritual lab, the same way you get in a hospital. After explaining what is happening to you, the doctor, now being a professional, will describe the suitable test for you in order to know exactly where your problem is coming from. The same thing with the Alpha. But Alpha is a spiritual consultation, scanning, to scan into your life, to consult the medium on your behalf, and to know where your problem is actually coming from. So it's spiritual lab. And Alpha has been in existence from time immemorial. I will cite the book of Samuel to you, where Saul, King Saul, when he was having challenges ruling the Israelites, from his mind, he decided to go and consult the medium, consult one in Abafa. When he went to the woman, he disguised himself, of course, so that the woman will not know that he is the king, Saul. So
when the woman began to do the consultation, he consulted the spirit of Elijah, and the spirit of Elijah came up and began to ask Saul, why are you disturbing me in my resting place? That is why when you consult Dibia Fafa, what he does is to consult his resumes and consult your own resumes. On most cases, your own forces, your ancestors will be the ones speaking, telling the seer where your problem is coming from. Then I can tell you there were so many ways in Afa. Remember, Afa brought to the COVID. He just won a book of Jonah. He got from Barbara Afa Fenza. Camaroni way to go in area. Obo had you a choice. Or where my Jonah. May had you to Jonah, Namiri. Na ha ma eji maka ofu onye we na ni agbakwara afa. So afa nwelu enwere a cast a lot. Yes, when nke enwere so many ways eji agba afa. Gịnị bụ afa? Ihe afa bụ ihe ọbụla iji ị ga-eji wee communicate with the medium spirits ka ha gwa gị ihe zoro ezo na ndụ mmadụ. Afa bụ ability of someone gifted to look into your life experiences, maybe your previous earth life, your present earth life, and your future. So even when somebody is releasing prophetic ministration on you, is Afa. Mgbe mmadụ na-ezi gị ozi na-agwa gị ihe na-eme na ndụ gị as a stand now, na-agwa gị who you are, is Afa. Enweghị ọtụtụ ndị mmadụ bịara na be m, onye a nwere ike ụfọdụ agbọbara dị m afa, nwere ya ọbịa na-eto mmụọ agwa m na ihe dutere onye a. O nwere onye bịara the other day. Ọ bụrụ n'ọnwa abụọ bịara o kere ime. Wesị nwaanyị na m fụrụ obere nwa na-eso gị na-ebe akwa. Then wee jụọ ya, wee na-asị na ajụjụ na mmụọ sị ya, obere nwa na-eso nwaanyị a na-ebe akwa kere ihe o mere. O wee sị m na nwatakịrị n'okere ime, m jụọ ya n'okere ime. So ebido bụ ọdịm ịgba afa, njụọ ya sị ya nwaanyị na ihe a na-ekwu n'isi ọsị n'eziokwu. Fad nọ maka ya ka eji ebe maka ịkpụ alụ. So afa dị rel. Enwere ike iji ọjị, enwere ike iji ego ayọ. Fad o nwere ndị bụ naturally seer. So ọrụ a datị na anwa ejiri ihe ahụ ọ wụrụ wee gosi ya ihe. Ọ na-eme ka pictures. O nwere ndị nweburu onyinye vision n'onwe ha before ha bido gbawada afa. Agwara m gị one day na was a reverend sister bịa na my place for consultation. Ya da enyi ya nwaanyị wee bịa ha yi efe nkịtị. Mana ebidote na-ewe ndị ihe afa, agwa na onye nna agbara afa bụ reverend sister ka ọ nwụsị ihe afa. Wee jụọ because the voice bịa sị m na onye nna agbara, gwa m very clear. Nwụsị ihe afa sị ya nna igbo reverend sister sị m ọ jụwazi m ka ị ka nsị mmadụ. Sị ya na mmụọ gwara m, antụrụ mmụọ gwara m. So ọ bụrụ na ịdị bụ gifted bụrụ onye mmụọ na-ezigbo ozi mbụ, ọnya ka ndị ụka na-eyuzukarị prophetic ministration. Ị nwere ike ịkpọlite mmadụ zie ya ozi. Ọ bụrụ taa ka ọ dịbara. So ịgba afa bụ n'ụdị dị iche iche. Onwe mmadụ nwere ike ịgwa zie ego fụ n'ụzọ, zie ego ozi ihe na-eme na ndụ ọ bụrụ rel afa ka ọ bara. Then mmadụ nwekwara ike iji ego ayọrọ, weda ma o ji ego ayọrọ ma ọ bụ oji ọjị, ọ wụgharị ya na ọ na-afụ division n'efere ahụ ọ wụnyere ya. Nwee ndị bụ na ha ga-read afa language. Then based on ajụjụ ị jụrụ whether na-amụ afa m, can get straight to the point. O nwere a na-amụ ya amụ for some. Then mana adị amụ ya amụ for some. Like mụ amụ na m afa. Anọ ya mata na m adị m ekuziri mmadụ afa. Yes. Adị m ekuziri mmadụ afa. Ihe bata ma adị ekuziri mmadụ afa bụ ọ bụgoro na ụmụ ọrụ na-amụ ọrụ na nke m ma agwa gị mewere chi gị ọchị na ụmụ mmụọ gị na ha so ọjị gwa ha kụziere ọ bụ na ha chọrọ ka ịgba afa, ha gwa ụdị afọ ha chọrọ ka ịgba. Ọ bụ ndị ya bụ ugiri anyị anọ achịtara ugiri ọ na-akụziri gị ya, dọtara ya na-agwa gị na ihe a bụ otu osule, na ihe a bụ oturu ose, na ihe a bụ nka, na ihe a bụ nka, na-akọchara gị niile, na-agwa gị na ebe isi na ome etu a na ome etu a, nke a kpuchi ekpuchi, nke a meghe ọ bụrụ oturu ojii. A na-ama akwụkwọ ya dịkwu n'afịa, ịghọtara ya. Mana o nwere ndị nwere as gift. So whether ma amụrụ ya amụ ma ọ bụ naturally imbued, ihe dị mkpa bụ no the interpretation
because enwere ihe a na-akpọ physics. Ihe niile a na-agụ na school ịmago na eweta nke a plus 1 plus nke a onye nke a na chemistry, so all that thing. So onye weta ma onye anwa ọgụ that chemistry agụ maka ihe a na-eji agụ na school physics chemistry nwere ndị na-practice ya naturally without agụjeje school for it. So etu a ka ọ dị. So ihe dị mkpa bụ the ability of whoever that is interpreting the afa ịgwa gị na ka o si wee dị nweta ya correctly bụ ihe dị mkpa. So ndị ịza anyị jụ ezuru weda ma na-amụ ya amụ, yes, ụfọdụ na-amụ ya amụ, ụfọdụ ụkwụ ọnatarachi. Daalụ. Right, thanks for that eye-opening answer. The next question is, someone said that he did AFA 5 different places, but they keep saying different things. Does it mean that the DBS are fake or the spirits are confused? Thank you for that question. The truth of the matter bụ na ihe ị na-ajụ now, ọ bụrụ na onye dị etu ọnwa na-ekwu na ya gbara afa 5 places, then agwa ya 5 different things. Ọ bụrụ na onye dị etu abịa to me, mma enwe ike harmonize ya, agwa ya na ihe niile a na-agwa ya one more the same thing. Because enwere ike ịgba afa 5 places, onye agwa gị 5 things, onye agwa gị 3 things, onye agwa gị 2 things. Example, n'ime ha niile anwa nwere ihe onye agwara gị onye agwara gị onye agwara gị. Ịghọtara ya? O nwere nke onye agwara gị onye nwezie nke onye agwara gị onye ọzọ agwara gị in addition to ihe onye nke mbụ gwara gị. That does not mean that the afa adịrọ correct. Ihe m na-achịkọwara gị etu a ka ọ dị na lab. Ị nwere ike ije lab, onye afụ na nwere typhoid, dọkịta nke afụ na nwere lab nke afụ na nwere typhoid, lab nke ọzọ afụzie na nwere parasite na-eme na etiriticha ya emechaa ọbịakwa again. Ihe ọfụrụ in addition. Ma ọ bụ onye nke afụkwazie na ihe mere n'obu na mmiri na-aṅụ ada adịghị uru gị na-abọ ili mmiri na ọya pụta iji nwe typhoid. Ihe ọ adịrịwa adị ndụ. But o nwere ebe ihe the most basic things. O nwere ndị na-ewepụta time for afa dị very details. O nwere ka ọ dị well detail anwa maka na ebe ijidebere ka ọ ya asadebe gị. O nwere ihe ọ ya bụ na ihe a afọ asị gị na onye edetu a nwere uchu. O nwere onye ya ejedebe ebe ahụ ọgwa gị na nwere uchu. Nwere onwe onye ebido jụwa question otu a kere ka ọ sụrụ ya, otu o metara onwe otu mmadụ gbara ya. Ịtagosi obido dissect bịa. O nwere ike ọ dissect bịa other things apụta na ya akpụ alụ. Ifugie mana onye nke ọzọ kwụsịrị n'ụchụ, mana onye nke akwụsịrị kwu na ya asụ ụchụ alụpụtakwuo na nke ifo na nke ya adịgo tu etu a ka ọ dị. So ihe na-achịkwa no, it does not make it fake. Most important thing onye a need kịta awụ ime counseling. Onwe ojekwa onye nwe the expert n'ọrụ a onwe ike harmonize ya those 5 different messages enyere ya mara ndị wu basic. Abịa na afọ a na-enwe ndị wu basic thing ị need ime ugbu a nwee nke bụ secondary inwe ike ime leta. Daalụ. Alright, sir. The next question is, Afa said I should feed my sheep for things to start moving well, but after feeding my sheep, things still remain the way they are. Thank you for that question. The truth of the matter bụ na ihe ndị mmadụ na-eji aka fe select bụ what pleases them. Afa said you should feed your chi does not mean na ọsọ chi bụ ihe pụtara na ya. Onye gbara afa nwere ike ọ gbasịala gị afa. Onye anya dị kwesịrị ifeed chi gị na ị kwesịrị ifeed ndị ichie na n'ụzọ dị n'ụzọ gị. Example, ma ọ bụ na a ga-ekpochiri gị olu mana gị burugoro ụzọ feed echi. Ihe ọ pụtara bụ abụrụ na nọọsụ chi ya nwa bụ ihe wụ ya problem. Ọnọdụ ka onye pụtara na jiri mmadụ eto ụgwọ asị gị oke ngwa gị bidogoro na onye nke mbụ iji ụgwọ kwụọ ya ụgwọ. That does not mean na ijiri ọsị ndị ọzọ ụgwọ. That does not mean na iji ọsị ndị ọzọ ụgwọ. So ihe na-achịkọwa bụ n'ife idichara chi gị ife ghara ịda agachara gị etu o si wee gaa. Nke mbụkwa malụ na ife idichi gị ị na-achịkọwa n'ọkụkọ anwa ma ọ wee ewu ahụ iji feed chi gị ga-ebutere gị benz, ga-ebutere gị iburu ife anya ụba. Ọ bụrụ ya. Ihe eji sị gị feed echi gị bụ na chi gị gbakudoro azụ. Ị na-ediri ka gị na chi gị dị na mma. Yes. N'iji ụgwọ ọnọkọ onye ji ụgwọ na-enwere n'ebe gị na-eji egoro ihe na shop ya ijide ya ụgwọ then ọ na-apụta na-eji ụgwọ
ịpụta je kwụọ ya ụgwọ ya ụgwọ iji ya does not mean na ị nwere ike ebe ụbọchị ọdọ ka ibegoro ahịa ọsị na ya elesi na-ekwuru ụgwọ iji automatically enwebere ihe ị kwesịrị ịtụba anya onye kwuru ụgwọ o ji enwere something extraordinary ome so na-ekwuru ụgwọ iji chi gị maọbụ iji ụmụ mmụọ na-efio gị ihe ị na-edere ịkwụgoro ụgwọ ka gị na ha dị na mma ka ebe udo personal relation anew with them ọ bụrụ enwere ife idichara ha ozugbo ego esi n'elu daa n'ala especially ọ bụrụ na o nwere ihe ị na-eme nke mbụgoro ihe ya amagoro na mmụọ bụ ihe eji alụ ọrụ mmụọ bụ ka i build personal relation with ụmụ mmụọ gị na ha dị na mma gị na ha nwee ike na-atụzi alụ gị na ha nwee ike na-atụzi alụ na-asị ya ụmụ mmụchi onye ụwa m kịta mụ na gị adịgo na mma ihe nna ya kwana ụbụ ka ọ nke a meelụ m ka nke a meelụ m then ibidigo personal relation ihe a wee kpataziri ya nkata na ihe a meelụ gị inwe ndidi ka ọ marụ na ihe ahụ ị na-ayọ at the moment onye abụ ihe dịgoro mkpa na ihe ọzọ ị na-ayọ maka mgbe ụfọdụ eto enwere ike ihe ị na-ayọ abụrụ onye nwa the most important na nwere ike ihe ị na-ayọ ọ bụ ego benz mana ihe nidigo na ndụ nwoke na-abụ ka ogologo ndụ na-arụ isi ike de mmụọ ejide aka sị mba na ị na-ayọ benz maka na ị ghọtara na o nwere ndị ilo na-eche ka igota benz ka e gbuo oge nwụrụ ma ọ ka ekidnapụ oge ọ sị mba ya chere na ọ ya bụ na-esi ihe mana ị marọ ihe ndị a ọ sị je na-esi ya anwa maka na ọ ma na ndị ilo ya anwụ na Disemba so that na-esi ya igota moto ahụ o wee sị mba ya ka bụ na-esi ya maka na ndị ilo gị nọ ndị na-eche echi ọjọọ na igota ya moto n'uche nke gị ga-asị na asara gị ekpere mana mmụọ enecha n'anya fụ na ndị ilo gị buru ibu chọgoro ka ebe ụzọ taịdị ihe gbasara ndị ilo gị before the blessing gị na-abịa n'uche nke gị si na asara gị the most important thing na uche mmadụ abụrụ uche Chukwu na ihe ị ga na-eme bụ know it, have it in mind. Ọ bụrụ na ihe iji alụ ọrụ mmụọ bụ ka ị lụọ ya ka ị wee bụrụ Dangote ị na-eme mistake. Your mindset should be can build personal relations with ụmụ mmụọ. Ọ bụrụ ụbọchị ụgbada ka ọ na-ele mgbe ahụ ibiudu personal relations gị na ụmụ mmụọ dị na mma mgbe ahụ ka ha ga na-anụrụ ụgwọ mgbe ahụ ka ị ga-anọ na their good book maka ịyọ ha maka ihe ọma n'ọdịnihu. It might not be immediate mana personal relationship you build gasịrị with ụmụ mmụọ ga-abara gị uru now and in future. So buru nke a n'obi. Daalụ. Right. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number on your screen. For more inquiries, deep consultation, you can as well DM him with that same number. Ogbuefi, it's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, na-eso anyị na-agwa ndị mmadụ gbasara administration anyị ka ị na-eme nke ka Chukwu oke na-agọzi gị. Inwe ajụjụ na nkụzi anyị nọ taa, chat ya m na WhatsApp 08057837672 or 08138243871 na ya na screen ga-afụ nọmba na-eshi akwazie ka Chukwu oke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa gọzie gị ma gọzibiga gị oke from now till eternity. Ya gazie. Ka emesịa.